Ka m kọwaa ihe, jide m, jide m, jide m. Ee, ndị na-eselu Amaokwe Community TV, ebe anyị nọ tata bụ na Obunagu Udi. A na-ebido Ajụ Masquerade Festival. Ebe ọ bụla isi na-esoro anyị na mba ụwa, ị na-agwa anyị ebe isi esere Amaokwe TV, ị ga-afụ Prince Kobo all the way all Dream FM. Prince Kobo, anyị nọ live na Ajụ Festival ndị Obunagu. Anyị ga-egosi nke ochie ha ihe na-eme here. Na-eshare the video ka ọ na-aga viral. Obunagu to the world. This is how we do it in the whole world. You should see how we do it. Ọ na-nke Obunagu onye ọcha for people at home. Hey! Live! Damn, man. Yes. Confirm. Hey, yo. Pama ya n'aka. Oh, there. Here. Ọ na-aha. Ị ga-agwa anyị ebe isi esere Amaokwe TV live report. O jewe abụ. Prince Kobo nọ n'obe anya. Ee, Prince Kobo, biko, ị nwere ike ịgwa anyị aha gị, kọwara anyị onye bụ na ebe isi n'Obunagu? Prince Kobo one and Thank you. Confirm. Oh, unu ahụ gị ya. Ọ bịakwa. Ọ bịakwa. Osu. Ihe a, ị ga-agwa anyị ebe isi esere Amaokwe TV live report. Osu ejewe eme mmanwụ. Na-agwa anyị ebe isi esere Ajụ Festival ndị Obunagu. Ah, ọ yawa. Ihe a. O. Udi na-emepụta mmanwụ Obunagu na-eme Ajụ Festival. Ọ na-aha o o o mmanwụ dị egwu o. Gwa anyị ebe isi esere Amaokwe TV, ebe isi awatch anyị live. O onye ọkụkọ, ị hụrụ ya? Onye dịka eze Shilopent o ya hawa ya hawa o. Ọ Chief Onyedika Eze, the Shilopens, ọ bụ ebe a nọ. Ọ nnukwu mmadụ. Ya ị ga-agwa anyị aha gị na ebe isi na Obunagu. Yes. Ehe. Deme. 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 Ndị na-agwa ndị Obunagu n'ebe dị iche iche. Yes. Ayi. Culture. Yes. Deme, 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 deme. Confirm. Oh. Wa. Yeah. Ọjọ́ wa bọ̀, wáyé okú à, wáyé okú à. Oh. Live. À ń nọ bẹ́ẹ̀. Shilopens. Chief Ọnụchukwu Onyedika Eze. Oh. Ọ na-aha. Ọ na-aha. Ọ ka nọ n'ọgbọ. Ọ ga-abụ eze dị egwu. Ị na-anya ihu ihe dere Obinagu Youth Lagos branch. O biko, ọkwa na mba. O gwa ya ebe isi esere Amaokwe TV live report. Ọ na-aha o. O mmụọ na-anọchichi ụzọ, mmụọ na-anọchi ụzọ, ka mmụọ ka inwe ike ịturn right. That's after road safety ahụ. Ịturn right, ịturn right, ịgbagota ebe before block industry, turn na left, ị ga-afụta road ọzọ shi by left, turn ebe ahụ. Obere na-agbarata. O ọ ndị youth, ndị Obunagụ dị ka eke si eme ndị agha gị. Confirm. Ndị side isi na Obunagụ ha ndị ka si eme. Na-emenụ, na-emenụ. Yes, confirm, confirm, confirm. Okay, na ya ihe dere ya n'azụ. Ị hụrụ ya? Obunagụ Youth Lagos branch. Ee, ndị nọ Lagos ụlọ ama na ihe a na-eme adịrịzi. Ọ bụ na ị join watch ya, ọ na-aha. Okay, yes. Hey, gbowam. Ka ebe a na-akpọ gị na? Ka ebe a na-aga na? Ebe a na-aga, ebe a ka-aga buru ibu akpụrụ side ka a na-aga na. Get the other people kwan agaferugo. M na-afụ ihe ị na-eme m na ya try na-agba m. Thank you. Ya isi na mma obodo isi. Yes. Yorùbá. Ihe! O jewe abụ ọ na-aha ma ọ dị egwu akụhụ ka esi emie. Ọ na-ebuna gị ụdị a na-ahụ unu. Ee, Collins Chidera isi isi Philippines deme. Ee, ọha ekwu ka a na-eme. On the youths Lagos branch ọhawa na-eme ha very organized. Oh! Ọkwụ na anụ ya. Ihe! Ọ na-aha. O nwoke ọcha deme. Ọ ka bụ Amokwe TV live report. Ọnya ka anyị nọ n'Obunagụ Ajụ Festival tawa bụ ebidorie a na-emechi ike. Ndị a bụ ndị Lagos branch, ndị youth. Ọzọ na mgbarịta emere ihe. Eze na mgbarịta emere. Na-eche video ka ọ na-aga viral. Ọzọ na mgbarịta ekwe na ihe nche. Anyị ejebe ije mmọnwụ. Anyị ejebe ije mmọnwụ na ọ bụ omenala gboo. Anyị ejebe ije mmọnwụ. Anyị ejebe ije mmọnwụ na ọ bụ omenala gboo. Anyị ejebe ije mmọnwụ. Ihe! Ndị nke bụrụ omenala be anyị nọ. Anyị na-abụ omenala gboo. Kedu bụ Chinedu Eze na Okwuluọra Ifeanyị Bobby honest? Chinedu, ọ nwere ya na-achụ eze Chinedu Eze, Okwuluọra Ifeanyị Bobby na na-afụ mere. Ọ ga you know, ọ nọ Philippines. Ọ na-efolo live. Ndị bụ na-akọ ndị bụ na-akọmentị wago. A na-ede nshi ahụ na ebe a. Ma Chinedu Eze ma Bobby ma ihe a niile a na-ede. Ọ ga- The guy should not dị akọ ya na tawa kịta. Lee Bobby ebe anyị na-ahụ Bobby, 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 Bobby nọ n'ọgbọ. Deme, deme. Eyo. Yes o, yes o. Oh. Ayowa. Dimba. Dimba. Oh. Obi na-agụ to the world. Mmadụ egwu. Yeah. Na-agwa ya ebe isi na-esere Amaokwe TV live report. Ah! Oh! Na-agwa ya ebe ị nọ. Oh! Ọ na-aha Obinagụ Youth Lagos branch. Ị na-afụ men men nọ n'ọgbọ na Chinedu Eze ọ nọ n'ọgbọ Odogwu live MC nọ n'ọgbọ Kwafụ man o o onye bel o ị na-afụ ya Aju Festival Obinagụ 2021 o. Na-eshe vidiyo ka ọ na-aga viral worldwide, worldwide. Igbo amaka, culture ndị Igbo amaka. Share to different platform, different groups. Oh, oh, ahịa ekwuru ka a na-eme, ahịa ekwuru ka a na-eme. Oh! Powerful guy. Ọ ya anọchie. Eze Frederick Deme. Oke, o nwere ka nke nọ. Ya, ya. Ebe a na-eje tere aka from here. Ebe a na-aba tere aka. Mbọ tekwa aka. A na-apụzi. Okay. It's watching. Okay. It's watching. Anyị ga-anachite azụ ka anyị jee hụ ebe ọzọ cover. Unu na-efollowkwa onye shift kwene. Anyị na-anachite azụ na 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 deme.